Onye obodo. Anyị kene men. Ịnụgokọ maka business ọfụ a. Loom now. Loom ka eme weta 500 enye gị 4,000 weta 1,000 ilie 8,000. Okay, now 500 enye 4,000. Otu ọsọ. Can you 4,000 ha? Mmadụ 8 enye gị 4,000. Mmadụ 8 enye 4,000. Can you mmadụ 8 afọ 4,000 nkefa? Mmadụ 8 ọzọkwa enye ha 4,000 nke ha. Okay, me man. Ije kpọta mmadụ 8 ya enye m the 4,000. Ịkpọta mmadụ 8 enye mmadụ 8 ya. Kpọta mmadụ 8 enye mmadụ 8 enye mmadụ 8 nem. Ịkpọta fanta ni ha chewele ego fabia. Nyezi gị hancha enyezi m. Unu achọ onye ilegbu. Ihe akụrụ memu na MMM. Onye obodo MMM mgbe wule ego ọkụ dị ada n'ime maka ti na MMM. Ụzọ ntị MMM akụchi. Ndị a akpagharịba. Another pastor MMM apụtago na ntị ego ka nwere ego niile mere. Yawu. Ụzọ na-etinye ego asị na enwe MMM anwụọ. Keta ọ na-adịgokwa ọzọ. Loom. Ọ ka eme mapala.